Igbo Union Milton Keynes is affiliated to Ọgbakọ Ndị Igbo for a very long time. And that is why we are here. And that is why we are part of ife na-eme today. Ee, anyị abịacha ebe a, anyị abịacha ebe a, anyị so na this Holy Communion because ife ahụ Holy Communion ndị Igbo ka anyị bịara. And IUMK na-awa ji n'ọgbakọ today with a sum of £100. Ọ ife IUMK ga-awa ji.